ebe ọ bụ na alụrụ obi, ebe ọ bụ na alụsị nna gị ba dị ilekwanị ya, ile n'ụlọ ebe ọ bụ na alụsị dị, ana ebe ọ bụ na alụsị dị ilekwanị ya, ana ebe ọ bụ na obi dị elekwanị ya, sị na obi nwere katara ebe a wee daa, nke nwa rapụrụ obi ọda, anọ destiny gị na-adakpọ ebe ahụ, asị na akụtụrụ obi akụtụ wee lụọ ụlọ na obi adịghịzi ya, onye gbago na obi adịghịzi ya, obi ada apụ apụ, obi adada, obi adada spiritual obi ka dị ebe ọ dị n'anya gị ka ọ dara. Ọ bụrụ na o nwere ana ebe unu na-alụgbu ugbo na ị chọrọ ili ele, ibe ị ga-eme bụ na ị ga-eje ka ije gwa ndị ichie ebe nna gị gbaba na ị chọrọ ịgba ya ana abụ agba ya, na o nwere ibe dị gị mkpa ị chọrọ iji ego ana abụ wee mee kọwalụ anya bụ iwe chọba baya. Mgbe na iji wee chọta baya, o nwere ibe ndị be anyị na-akpọ ewu ana, mbọsị bụrụ gboo na-abụ onye golo ana onye ga-ewu ihe egwu maka na ilele ana ị ga-achaji ego ewu ana ahụ, onye ga-ege ije gote ewu, gote ji, gote ọjị, gote mmanya, gote nzu, ịgwanụba ncha niile jee n'obi, maka na tata ndị jezi generation na-abanye nata ego ewu ana olie n'ọnụ, ọ na-ana ma ego lọya ma ego ọjị ma ego yutu ma ego ewu ana olie ya n'ọnụ. Ili ego ewu ana ịma na iji ndị ichie ụgbọ iji ụgbọ maka ije na-abasị gị na o nwere ebe iji ụgwọ si na onwekwa ọnwa onye kwe nkwa ewu enwekwa iji ụgbọ ewu ana akwụrụ ụgwọ ya dị baya buetara ego ewu ana. Kedu ebe ego ewu ana ahụ dị? Ọ bụgodị ụdị na dị baya enyere gị ego ewu ana, si n'ime ego abụ ilele ana ahụ, the first thing before spending that money gote ewu, were ewu a jee n'obi ndị ichie ka ị kọwalụ ndị ichie na ile gị ana ebe ị ga-adị wee bịa bụ na ana ahụ if possible. Nke nwa bụ onye na-ego ana, nke nwa bụ onye elesịrị ana elesị, iwe nwere ike ịgba onye abụ lesịrị gị ana si ya ewu na-egbugokwe. Exchange of ownership spiritually. Ntị adụzikwuole, ị na-anụkwu okwu esibu na ya ngọ, ịgbaka ịgba igba eribe agwụ ọ daa n'ike. Ewo chetakwa follow our page Mr. Escoded. Daruru ya nne.